Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Aga m bụ onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abịakwa n'ụbọchị tata. Aghọta abụghị ozi anyị na-eme live on our YouTube channel. Ka m bịakwa ka anyị were egwu anyị wee bata. Okay, ka anyị gaba n'iru. Ka anyị gaba n'iru n'ụbọchị taa na n'oge awa nke eziokwu anyị. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ sorry, we couldn't come with our music because of logistics. Mana ka without wasting much time. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, ihe anyị chọrọ ịkụzi n'ụbọchị taa, isiokwu anyị bụ all you need to know about feeding your chi Onye Uwa. Yes, what you must know first about feeding your chi Onye Uwa, your guardian angel. That is our today's topic. So what am I saying in essence is this. Today you have to pay attention. Our live video today will not be that long, but if you pay adequate attention, believe in me, you will never regret joining us. Don't forget, if you have any question in today's lecture, I will not, it's true I'm live now, but I will not be able to answer your calls or whatever your inquiries right now. But if you have any question, please send it to my WhatsApp number, 0805-7837-672. That's the only WhatsApp number I have. Again, don't forget that our monthly rituals, March, will start on the 6th of March and end on the 19th of March, as usual. People that normally join us have already known the process and the procedure. But for you, a newcomer that is joining us, this sacrifice is Ajambunielo Ajepoti here for upliftment. There is so many testimonies regarding these 14 days rituals. Ajana Chukwa, Ajan Nagana Temple, Gachua Ajan is in the Nine. So that I know when submitted their prayer request to the entities of powers. But I didn't know about Jana Chuaja, but I gave Michigan Chuaja the teacher, my baby, my Messaraka. Ajay didn't Balun Kuru. They join the forward 3 prayer requests, made donation token to the account number. Each at them now WhatsApp and get the account number 0805-7837-672. I repeat. 0805-7837-672. People have started booking. Booking closes on the 5th of March. Again, don't forget that every Monday and Thursdays is our normal ministration using ordinary method in Ugochi to ordinary temple. Yes, every Mondays and Thursdays. Our counseling is free, but to do consultation, AFA and approval. So, anytime I'm going to be in administration, morning we cancel counseling, try to book appointment with me.
Keep a wiki so Nandage pay attention if Makanadi may wear fair. Unless it's virtually it may be lodged in a hotel, then the next day from an opponent I'll forget the same day, not the same day. Please book appointment with me. Then lest I forget, don't forget that the true life story of Ogbuefi Eze-Ana and Ugochi tubelu. Ịmata ihe ọfọ melọ na ngwurube nna m na ịmata ihe ọfọ na-eme na ngwuru dị iche iche. Jee watch here this my video. The title of the movie bụ The Rejected Staff Ọfọ. It's a true life story of Ogbuefi Eze-Ana and Ugochi tubelu. Ka watch ya video. Anyị na-send ya video in seasons. I send go season 1. I want to watch it, but go and watch it. Season 1. I have sent season 2, season 3. By tomorrow, Wednesday, before the end of tomorrow, I will upload season 4. Go and watch it. He will week away malo. He will key me. More than Guruben Nagabun Gurebe, maybe the Hopotarabo, who went in Yesu. The Hagamanaka. More than Guruben Nagabun Guraga, watch your for. Maka onye bụ mmadụ ụzọ sibe ite na aka ya enwe mkpọmkpọ ọkụ na mkpọmkpọ ite. Ịghọtara ya? Nke a gaba. Then echefukwana na nkụzi anyị ji maka ya bịa n'ụbọchị tata. All you need to know about feeding your guardian angel, ya chi onye ụwa. Wee kọwaa ya ọfụma. If you want to know more about this teaching, I have thought about something similar to what I'm about to tell you today in my YouTube channel. This channel you're watching, search for it. Now, but if you are one of my new followers, listen and listen good. As a newcomer, as a beginner in ordinary Igbo, what you must do first as a newcomer in ordinary Igbo is not to consult Onye Uwa. People are getting it wrong, and that is why at the end of the day they will become confused. They'll be more confused than when they started, because they are not following the right procedure. The right thing to do as a newcomer in ordinary is one, it's not Onye Uwa. What you need to do is consult Afa, deep Afa first. That deep Afa will reveal to you what that is responsible concerning what you are passing through, and to align you if alignment is needed, if appeasement is needed, if building bridges in the spiritual realm is needed, if there is any negativity that is troubling your part, your spiritual part. If there is some kind of cleansing, you need to cleanse in your spiritual part in order to be in good relationship, good relationship with in the spiritual world, with your entities of powers. Now, what we must do first is deep Alpha. Deep Alpha will reveal what you need to do in order to be at peace with spiritual forces that follows you. That is one. Then after doing that, what again you must do is, after consulting the Alpha, you will now find out if you need to do 1, 2, or 3. Now, if Alpha reveal example, that you have negative energy around you, meaning that you need negative sound to cleanse it, then you have to do that. Because if negativity and the aura is surrounding your spiritual vibes, your spiritual arena, it will make your guardian angel not to be functioning properly. Okay, make sure you will. But if you were able to clean up the mess and build a fresh and good relationship with your guardian angel will be in a better place to work and fight your battle. So, you deal with it and sever that channel
that is tormenting you, sending negative vibes to you. All in there, then imesisi ye free feed the children work and go on to children woman is alone. I go on the man was Hannah. Don't allow anybody to separate Yachi, Onye Uwa, and Yachi. You know that, yeah? Yachi, Onye Uwa, and Yachi are one. Don't allow anybody to separate it or to tell you that you have to feed Yachi separate and feed your Onye Uwa separate. If you are doing so, anybody that is telling you so is trying to maybe make more money from you, because they have to pay for the chi and they have to pay for Onye Uwa feeding. Like, follow my system. That's the system that works perfectly. Feed Yachi Onye Uwa as one, not separate them. Even in other religious belief, you understand, they all believe in Christianity, believe they will guardian angel. However, when you are developing your spiritual capacity, then time might come when you might have attracted large spiritual forces to you as you grow spiritually. But mind you that your functions of your guided angel is the personal, is the closest being to you, to overlook and watch you. You know what I mean? To overlook and watch you and take good care of you. Now, what you need to do is to build personal relation with that your guardian angel. Onye batara ndị Igbo ma na-enwelu forces that follows their chi. A na-ekwu okwu chi Onye Uwa mmadụ n'ala Igbo. A na-ekwu okwu mmụọ so chi mmadụ. The spirit that follows your chi. Onye batara na mmụọ ọbụla a na-akpọtụ chi Onye Uwa mmadụ n'ala Igbo. Ọ bụrụ na ọmụnwa wa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-akpọtụ chi Onye Uwa gị. Mma akpọtụ chi Onye Uwa gị. Otu mmụọ niile na-eri oke n'ụbọchị ahụ. Oku mmụọ ikenga chi gị na mmụọ niile so chi gị. Ọwụ mmiri ọ bụ alụsị so chi gị. Mmụọ niile ya na chi gị na-erikọ. They are one entity working for your own good. So you must call them together and feed them as a unit, so that they will be working as a unit. Nkata mara ọgwụba, ụkpa mara ọgwa nkata, for your upliftment. Stop dividing it. By dividing it, as in igwe bike ndị Igbo na-ekwu n'okwu. By dividing it, you are trying to divide their strength. Onye agbata n'ọdịnala Igbo, ịpụta n'ọdịnala Igbo, ị ga-afụ asị na ọ bụ na onye kpọtụrụ chie n'opesi, mana ana m eme encourage na onye ya kpọtụrụ chie n'opesi ga-abụ onye nọ nso. O nwere ka ọ bụrụ iwu dibịa, ọ bụrụ iwu onye ọdịnala, mana ị nọ nso. Like this morning, ejego na temple jee tụọrụ chi Onye Uwa m n'uzu ya na mmụọ niile nyere eso, tụkwazielu mmụọ ndị ọzọ, the other entities of powers nọ na temple. The purpose of calling them down and anchor them in an artifact bụ ka ha nwee ike nọrọ nso. Yes, onya the purpose of calling them and anchor them in a place in order to enhance easy communication with them. The way ndị ụka Rome si akpọtụ Jesus ha na Blessed Sacrament debe na chapel wee nọrọ ha nso. That mindset bụ ihe ha mụtara na Africa ka ha ji wee je kpọtuo nke ha, ọ na-enwezi ebe ọ na-anọ. Now ihe na-achịkọwala gị bụ na ọ bụrụ na ifuru gị ebe akpọtụrụ chi Onye Uwa mmadụ n'okpesi, ị ga-afụ na na-enwe ihe na-akpọ okpesi chi, the one that represented ya chi Onye Uwa. Ifukwa na o nwere okpesi ikenga. Ikenga bụ the power, the force that follows your chi. That what ikenga represent is
the spirits and forces that work in harmony with your chi. That's what is Ikenga represents. Oh, yeah, but I never want to develop a chimad before Bessie Ikenga, Nakukia. Some of us now that will aqua bind them together because they are one. You feed them together. Don't feed Chicha, feed Kenga. You know what I go? Don't feed Chicha and feed the guided angel. That is the Chi. Don't feed, okay, Onye Uwa and feed the Chicha. No. Call them together. Chi Onye Uwa. That one, they work in harmony. So I am an Oya Mani and one about what about Chi Onye Uwa. You know what I go? Ka wofu. So you got again ko adanka. Chi Onye Uwa mother. Don't split it. Ka wofu. Ke boabo. Why feeding them? You was a mawo. As a new person not in an Igbo. Makanihi na ocho no raku no tono, and because na we build boro, he activate the boro your spiritual forces. So most of us say no, some of them not dormant. You have not built and clean up your path. So because of maybe ocho or raku, all the iniquities that fill their path, because they are coming from the unknown zone, as in you didn't know anything about spirituality. Maybe in the past you live your wayward life, doing one or two. Now those things have repercussion. Whenever you go against the natural laws, have repercussions. So those repercussions will form as a stumbling block around your spiritual arena. Now, and enwere a lot of blockages around you in the spiritual realm. Your guided angel will be hiding because you are shame. They shame your guided angel. Yeah, let me use our local palace stuff. Yes. You are shame. They shame your guided angel. So your guided angel is like dormant. Or for the children who had a zezo. You know that? So my children working a zezo or not all a 2%. Now, Obru Nije na Onye Uwa. As a novice, nobody home email, a saboro to one or Kajuga Honine is a good so on Kema. It didn't about for our but for the fact that you are guided angel showing you what is hiding. And with greater chances now naga butter the wrong person. And with greater chances now, Onye game again, Gapotas showing you again, Gabo the wrong person. You understand? Because Shono Wanga after effect. So all your battle for that battle of one another. When you go there, Abari Afasianos in Kunia, Abari Afos Asianos in Kunia, at the stage or they confused. In fact, at the stage, some of them got this is stagnant as a stage, or they confused, or they keep proceeding, whether left or right at the stage, or we get backslide. So, in order to solve this problem, what I'm telling you is that you don't need a follower as a beginner. So he needs the first of all, Ebiagolo, Imegene, Ibruzo, may he was rime. Here he was rime first of all, Ebia, Ibruzo, Mekwaka get a chigi, Denama. Get a chiga away, Denamabo, Ebezie, a banquet. A banquet, get a chiga, Denama. So get a chiga, Denama. He also get measurable. It's okay. Nige feed the chigi. Nige feed the chigi. Mana chiga ye feed the bo. Na ikwesiri ime nke bụ na chi onye ụwa gị maara onye ịbụ. Chi onye ụwa gị maara gị kama na ọ gị nwa bụ onye amaghị ya. Ịghọtara ya? Ka mmarụ atụ. Ma ịkpọrọ chi onye ụwa gị afa at the first time is not a problem. So for the fact he need is email eburu ụzọ sacha agụchụ. Align oge with ya chi. Align oge with ya chi onye ụwa. Ịghọtara ya? Align oge with ya chi onye ụwa. First, ihe ọ pụtara bụ gị na chi ga-erikọ, gị na chi ga-eme gịnị? Akwụrụ. Gị na chi ga-akwụrụ ga-ana. Ọ ga-emezi ebe ọ bụla ị na-aga.
chi ga na-eso gị. Ọ bụrụ na subsequently ọ bụzie na-achọ ịgba afọ onye ụwa gị, agba afọ onye ụwa ga-agbata the right person. Ịghọtara ya? Maka gị na chi ga-emego udo, maka na mgbe ahụ ibuwego chi gị ụzọ na-esozi chi gị n'azụ. Ịghọtara ya? So ihe ị need first time wụ abụrụ ije chọwa afọ onye ọ bụ, maka at that point in time otu na ọrụ ahụ ka nọ n'ụzọ gị, ịchọwa afọ onye ọ bụ, you might not get the right person, and ịchọta afọ onye ọ bụ will not help you at that point. So ihe niile imewu gịnị ka ị nwere ike ime ka to clean up your part. Ọnụ ka onye na-akwụbata n'ụlọ ọfụ, ị chọghị tidy up the house before packing in, or maybe you are living in the house but the house is so dirty, you want to do the house chores, clean up everything. So that is what you need first. Ka mmalụ ga-atụ n'ịkpọrọ afa chi onye ụwa gị, like ihe na-akọwara gị na the first alignment and feeding ya chi, the two things ka a na-eme ịkpọtụ chi gị na ifiri chi gị. The first one a na-eme, onye idro na ị ga-akpọ chi gị afa. Ọgwụgwọ na ịkpọrọ chi onye ụwa gị afa, ọgwụgwọ na ịkpọrọ chi onye ụwa gị afa, kpọtuo chi gị, ọ ga-asa gị. You know why? Example, na ibi na ya dị ịmụta nwa, afa nwa gị bụrụ Emeka. Ị nwere ike ị na-apụ na gate, so fellow tenant nwere ike ịkpọ mpe Emeka, biko bịa ka nzie gị. Ọkwa ya abịa, ị ga-abịa maka ihe na-akpọrọ afa nwa gị, ọkwa eziokwu. Akpọrọ afa gị gbara ya akpọrọ afa nwa gị, ị ga-abịa. Etu a ka ọ dịkwa example na nwa gị mụtara nwa, aha nwa bụrụ Emeka, na-ese Emeka Obi onye ọkụzụ. Ewe skuul ebe nwa gị na-eje wee kpọọ nne na nna niile, nwa ha na-agụ na skuul ahụ. O were na tọnụ nwa gị wee sị onye bụ nna Emeka Obi onye ọkụzụ ya gbagota na steji. Ọkwa ya agbago? Yes, ị ga-agbago. Ọ bụrụ afa gị ka akpọrọ, mana akpọrọ afa nwa gị si onye bụ nna ya gbagota. Ọkwa ya agbagota? Etu a ka ọ dị na mmụọ. Ewerughị anụ ọkụ onye ọkụ elu wee sị chi onye ụwa Emeka Obi onye ọkụzụ. Ebe ọ bụ na ị nọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile gbadata n'ụbọchị taa. Ọ bụrụ na ụbọchị ahụ anyawago onye nọrọ ụwa na-echukwa ya, ọ ga-agbadata bịa so were oke, maka na onye ụwa gị maara onye bụ na mmụọ, mana ọ gị waji ya amaghị ya. Ịghọtara ya? By so doing, ị maa na ịkparị n'ala kpara ọfọ, that is ibido from scratch. Ọ dịrị easy ibido from scratch to build your spiritual part. Ọdịnala Igbo abụrụ magic, ọdịnala Igbo abụrụ ọgwụ. Ịghọtara ya? Ọdịnala Igbo wu a spirituality you build gradually by remaining consistent, building your spiritual, doing your spiritual exercise gradually, yeah, elevating gradually. Ọdịnala Igbo abụrụ na mmadụ je gwọọrụ ọgwụ, n'ọgwụ ọrụ ibubo ma ọ n'ọgwụ ọrụ oke ọgwụ na-awụ ọgwụ a na-agwụ agwụ. Nke a dịrị onwe iche, mana ọ bụghị a na-aja ka a na-achụ na-emesara aka. Ịghọtara ya? Ọnya ka ndị Igbo ji wee sị na ihe ndị Igbo na-eme ewu a na-achụ aja ka ikpe na-ama ndị mmụọ. Your own part is ịchụ aja. Then ndị ọ dụziri ọrụ ha bụ iyi execute aja ahụ ị chọrọ n'afa chi gị anwa bụ mmụọ, the spiritual forces. Ọ ha ga-asị yes, my son or my daughter, you have done pretty well. Your prayer deserve to be answered. Ịghọtara ya? So ka ịghọta ihe bụ ọdịnala ọfụma. Ọdịnala abụrụ get rich quick. Ọdịnala bụ consistency, and ihe ọdịnala does bụ ịchụ aja na-adụ ọrụ bụ ibukwapụ ihe ogbochi maka aja ị na-achụ. Aja ị na-achụ ga-eme ọ bụrụ na o nwere ihe ike chọrọ ime gị ọkwachapụ. O nwere ike nwezi ihe a na-akpọ symbolic redemption. Ọ bụrụ na ihe aka emebedi serious, o nweziri ike enwee obere symbolic redemption, maybe ịkpọbi okwu obere ọbara apụọ gị n'ahụ, in order to redeem what would have caused as a fatal accident or ihe nwere ike iwe ndụ. Ọ ihe abụ ihe ọdịnala Igbo na-alụ ka ịghọta ya ọfụma. Egwu ọgwụ dịrị onwe ya iche. Ịghọtara ya? So mma akwụsị ebe a n'ebe ụbọchị taa. Imecha nkụzi a nwa ajụjụ na nkụzi a nkụzi, send them message na WhatsApp 0805 78 37
672. I repeat, 0805 78 37 672. Ya gazie ị na-enecha ya tụsara ya ndị ọzọ. Ọ ga-adịkwa n'ụdị oge a n'oge awa nke eziokwu echi niile bụ Wednesday. Anyị nwere ka anyị bịazie mgbe anwa ọ bụrụ ihe gbasara our logistics gbasara egwu anyị ọbụna ọdịgoredi. Ya gazie. Daalụ. Daalụ. Thank you. Okay. Daalụ. Okay. Thank you. Pardon.